Mara ihe marriage wo. Study marriage before you embark on that journey. Or a long journey. Or a journey. Anaputa. A back out unnecessarily. Inwe right ime mmadụ enyi. The essence of enyi nwoke na enyi nwanyị wo. Kele ma ọ ga-work. Give red lights. He believe that this is relationship. If this thing happens in marriage, I cannot take it. Ona abu ele unwono. Gi ile ke nwoke ele no. Owuru mo ga daba, owuru ihe ọ ga mo ga adaba, you move out. Or relationship. That is the essence of relationship. Owu force. Or every relationship was really ended up in marriage. Mana ono bia lecture ono anya. Si na yes, ahụ na m ga-ehụ. Ona conclude ono ga-alụ. Ono baiga n'ime that marriage. For what it is, ekwesịrị inwe dedication. A ga-enwe good level of understanding. A ga-enwe good level of tolerance. A ga-enwe good level of patience. A ga-enwe endurance. A ga-enwe forgiveness. A ga-enwe total submissiveness. Mana gị lecha anya, sị mba, na ị nwere right to walk out of this marriage. You know, by force. And when onye mere gị force to enter into that marriage. But there must be a reason for you to walk out of it. Yes. Ka ebe okwu m na-aga. Ụdị akwa nwanne anyị nwaanyị bere taa. Ọ na-agbawa obi. Ọ na-ewute m sị ọ naghị ewute. Ọ na-ewute. Eburu ozu onye ọzọ ya dịka ebu okwu nkụ. There is something called karma. It shall be measured unto you what you measured for others. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na phone. Si m nwaanyị mba nọ mza ya ebewe. Ọ gịnị na-eme ngakwa nne m gwa m ihe ọ. Ya sị m na ya na di ya matara few years ago. Na di ya na ọ na-ala bekee ha ebido kparịtawa. Di ya alọta not 2 weeks. Ha abụọ amaruo onwe ha ala n'ụdị o kwesịrị. Ya alaghachi. Ha na-akparịtakwa na phone. O jie ndị nwe nsị ha bịa kwụọ ụgwọ isi send ego. Abịa dọrọ n'ụlọ nna ya kwụọ ụgwọ isi. Lụọ ya otu nwoke na-eshi alụ nwaanyị. Ọ ya kazi ya na di ya nọ. A na-akparịtakwa. O mechazie lọtazie nke ọ lọtara nọ 4 months. 4 months lụtara ka ọ nọrọ laghachi. Problem ya ebido. Oke esemokwu. Oke ịgwa ya okwu ọjọọ. Oke ịgwa ya mgbe ụfọdụ na-awụ ekwu ya meghele phone ya. So ọ di ya kwuge ihe kene ka onye ọzọ. Ọ gịnị mere o jiri change? Ruo mgbe kwugidere okwu rute na ọwụdị self na ya amụọra na ya nwa na ọ bụrụ na ya amụọra na ya nwa. O kwere di ya. A few weeks after ọ laghachiri ka ihe a niile ahịa. Ya elege ihe ka ahụ sị na ọ gawụrụ because na ya amụbeghị nwa ka ya mara na ọwa amụghị nwa mere di ya ji change this much. Gbawa di ya na phone ngwa ya na ya dị ime na ya dị ime. Na ya chọbụghị iwe na ede nwere surprise na ya dị ime. Mgbe ka di ya jiri gwawa ya na ya anaghị alụga na ya agwabuole na gwa ya several na ya anaghị alụgazi. Na nwa ahụ dị ime na ihe jikọrọ ya na ya abụọ. Na by the special grace of God na enwe ihe ga-eme nwa ahụ. Na ọchị ịmụ ya na ọmụ ya na ya lọta ya kpọrọ nwa ahụ ga-ele ma ọkwa nwa ya. Ọ wụrụ nwa ya kpọrọ ma ọkwa na nwa ya hapụrụ ya na. Ya jụwa di ya sị ebe okwu ndị a shapụtachila. Na enwe onye gwara ya na ya hụrụ ya na nwoke ọzọ. Na enwere ụzọ o si jide ya na nwoke ọzọ. Enwere any suspicion, enwere ihe ya na-eme gosiri that na o ruole na isuspect ya n'ụdị a. Na ọ matara na ụdịrị mmadụ ahụ. Di ya gwawa ya sị na ya anọghị ịgbashi okwu na ihe ya gwara ya nwere ya na-alụgashi. Ma ọ mụrụ nwa ugbu a na ọmụmụ nwa ahụ ya anaghị alụgashi. Na ya ga-akpọ ụmụnna ya ha ga nata ihe mere n'isi welata na ya na-alụgashi. Na ya na ha akpụla since ahụ na ọ naghị epik nwaanyị mba nọ mza. Ọ si ya gwa senior brother nwanne di ka ahụ si ya lụwa na ya lọta village na ya lụwa. Okwu ekwulekwucha. Ya sị mana nwaanyị mba nọ mza. Ya sị na enweghị ime ya dị. Na since di ya ji laghachi few weeks after di ya laghachiri na ala bekee ke ọ lọtara na 4 months laghachi. Na few weeks after ọ laghachiri na ya enwebeghị peace of mind. Na enwebeghị ya dịbeghị emotionally stable. Na ya na-enwe anxiety. Na ya concentrate be na ya nọrọ obi amapụ ya. Na di ya enwetebe ụta na-emesi mmadụ dị comfortable, relax, dị todo happy. Na otu aka di ya kpọọ ya ọgụ na mgba. Ọ kpọọ ya obido gowa ya na enweghị ihe na-eso, no provocation, nothing. Otu aka ọ ga-agbagwara na ya lawa na ya gwara ya lawa na ya na-alụgazi. Na enweghị ihe ga-eme ka ya lụọ na ya alụjuole na ya anaghị alụgazi. Mana wit or without nwa na ya anaghị alụgazi. O doo ya anya na ọwụhụ naanị na ya amụbeghị nwa. Na ọhịa ejiri bịakwute m na nwaanyị mba nọ na gịnị ka ya ga-eme.
na-eme ugbo ndị mmadụ si ya hapụla di na ya agbapụtala na ya agbapụtala na elekwana ihe ndị ụwa ga-ekwu okwu ekwulekwucha n'anya mmiri. Mgbe aka m ji jụwa sị nwanne m nwaanyị asa nna m ihe niile kwuru ịrụ afọ ole ya sị m na ya dị 34 years. Mgbe ahụ ọ lọtara ka ọ lọtara ụnụ abụọ nụrụ 4 months na-atrai ya wụrụ na echele 1 month 2 months enweghị result. Enwere n'otu unu si gaa ụlọ ọgwụ eme fertility test mara ma enwere ihe dị wrong. Ya sị m yes na agara aga nyocha na ya gara ụlọ ọgwụ nyocha ya na enweghị ihe dị wrong with her. M jụrụ esi gụnwa ka na-enwe ihe dị wrong with you. Dọkịta dere na enwe ihe dị wrong with you. Ya sị mgbe aka o ji doo anya na ikekwe ọ naanị this lady ka a gara aga mara ma enwe ihe dị wrong. Agaghị cheke nke nwoke and ikekwe na ọ ma problem ya or something dị like that. No. Ọ bụrụ na isi m na ị dị 23 years or 24 years agara m asị gị give this marriage a chance na time ka dị. Mgbe ị na-agụla mara ma ihe ahụ okwu gị ọ ga-ekwugide till the next 5 years. At least in the next 5 years ikwuole okwu dị 29 years. Ọ bụrụ na di ya na-ekwu okwu ya nọ na Nigeria unu kochara n'ọkọtụ n'abalị ihe nwere ike kpara na ọ na-ahụ ọnwa nọ n'elu bedi a na-eko anakwa try nwa nwere ike bịa all these things awụrụ ihe akụkọ mana onye a na-ekwu okwu ya nọ na Nigeria ihe asọmbọdị n'ala bekee and ị na-akọwa na ọ na-agbanyụ fon ya mgbe ụfọdụ ikpe gị ga-enweta ya mgbe ụfọdụ ikpe gị ga-enweta ya 3 days 4 days inweta ihe ọ ga na-asọ na ya gwala na gị lawa na ya gwala na gị lawa. Ekpele mmadụ ọbụla ghọrọ aṅụ gị bido gbarịwa from church to church. Ihe gbasara marriage ọ na-awụ obi ka a na-eji aba ya obi ka a na-ejikwa eme gịnị anabata ya a na-ejikwa obi a nọrọ n'ime ya. Otu ahụ o fewerela n'isi ma bụrụ onye na-anọ na Nigeria ọhụ onye ọzọ ebe ahụ biri enweghị ị ga-eme enwe onye ọzọ emegara arrange na Nigeria ya hụ onye ọzọ dakarị nwa agbọghọ ọzọ dakarị ya enweghị ị ga-eme. Mana as a 34-year-old lady every minute you spend further in that house as a married woman ahụtaga m ya na your time ka ị na-west n'ihi na ọ bụrụ na ọ ga na-akụ ntụ enweghị ọjọọ mere ya sị na ya lụjule ma eri ime ma eri ime na ya lụjule. Let's assume na ịdị ime ọhịa ka ị ga na-anụkwa na ya lụjule na ya anaghị alụzi na ya ga-eji ụmụnne ha bịa nata ihe akwụrụ n'isi. Nwanne nwoke ị gwatụrụ nwanne nwoke sị gị lụwagodo lụwagodo ahụ nwoke enwe ike ele ṅụ ma edili ime truli n'ihi na ana m alụzi ahụ o nwere ike okwu ole na ntị ụmụnne ya and ọ nọghị na Nigeria and nke ọnụ ugbu ma mgbe ọzọ ọ na-alọta ọ bụrụ na o bughị n'obi gị mara na nlọta ya ga-awụ ngwa ngwa at least ọ ga-ama na yes ya ede nwere nwunye mana okwu agawa na ana m alọta and ya onwe ya wụ 38 years ọ ka nwere time ọ wee ma ihe sọrọ ya ka ọ na-eme. Mana ma ibido ha ugbu a chụwa ewu ojii ịpụta n'abalị ịchụ ewu ojii ọ ga-enye gị nsogbu. Marriage is not by force mana o nwere ihe m chọrọ ka ịghọta. Ị ga-akpọ ndị nwenụ kpọọ ụmụnne gị ka ha kpọọ ụmụnna ya kpọọ ya na fon ụnụ amaghị ya amaghị bịa lụọ gị ọwụhụ force ka e mere ya lụọ ṅụ. A ga-enwerịrị reason ọ ga-eji si na ọ naghị alụzi and e nwere reason eji divorce nwaanyị n'ala Igbo. Ị ga-ejide nwunye na nwoke ọzọ enwe proof na ọ gbara n'ezi ịpụtasị na-alụgazi iwe ji ṅụ. Ọ bụrụ na ọ na-ezu oshi aka ntụtụ iwe ji ṅụ ya wụrụ nwaanyị enwere other things kwa a ga wee gecha nwoke si ya ga-ebuli all these things enwe nke egochiri ọ nọ na Nigeria enweghị ọjọọ gị na-eme nkwado ụzọ oshigide ya anụgide nwulite n'ọkọtụ na-alụgazi. Kpọọ ndị nwe gwa ha that na ọ dịrị ya izi isi na ọ gaghị alụzi but it doesn't have to come freely. Ọ ga-esetụlụ gị n'ihi na ọ kwụwara gị turn gị to a divorcee. That is a sensitive title. Nwoke ọzọ na-abịa na ndụ gị na after the divorce ihe ọzọ a ga-agwa ya ọ lụbugokwe di ụjọ nwere ike bịa ya onye ma ihe mere nụ kemgbe jiri ọwụọ ọ dị iche na mgbe nwa agbọghọ nọrọ onwe ya lụbedi for the first time dan ị ga-aga kọrọ dị mkpa ibe gị aka n'ụzọ si ya na ị chọrọ ịlụ nwa ya ajụọ necessary questions gị so obi gị n'ebe anyị na ị ga-alụ ya anyị nwe opportunity gị lụọ nwa anọ ntara lụọ ya kpere lụcha ụtara nwa ma pụtazie tete n'ụtụtụ si na ị na-alụ just like that na ị na-alụgazi. Nwatakịrị ajụọ gịnị nwe ihe mere chọghị egwe gị si na it doesn't matter no must do something before gị si na ị na-alụzi na marriage by force na ị naghị alụgazi na ndị nwe ga-abịa nara ihe kwụrụ n'isi ya nọ nga n'ebe ị ga-agwa ndị nwe ka unu nwee ike bilie ya ọ ga-esetụlụ ṅụ ị gaghị agba ka apụta ọgọdọ minute ka ị zara aha ya as a married woman for that time
that period of time is that as a married woman, or stay away entirely, or burugi opportunities for someone else to have picked interest in you. Man, or not there as your husband. Only I get title as a married woman. But as you were no now logazi, it does not have to come freely. Or get settled again for the time you spend on no lawyer, just like that. And now actually just like that, because when your job imeria izu shiba mojide gina nwoke. And when you jack and all you just support and yes, and now logazi na marriage or by force. Me get married in your job before you na say na logazi. Tell your family, your villagers, can meet with villagers in Kaha. Can they are shocked and we can by so doing no one could realize his mistakes. Oh, we can not guy go make it. Yeah, we can call no way to order. Yeah, we can not is serious. Yes, set along on ne. But however, because if I got an awkward time on Naga. Next year, I get caught 35. Before my hand and meno. Gain again, by the time he be Jurapane, Lanya no got on back and not get change Jubia. Your Ziga know a different story. Gain or say, but time I gala hang up. Yeah, hope with her and match up after 5 years. No, you get on your loser. Walking on a time. Why and one get time. And when you walk where the 38, just 38. Moke 38. Managoma, I call her 34 already. Morwanya. Batcha Panya, I call like a mother or young. Or we're not this serious 900. Yes, set along a back out seriously. Make a home available for the right person. The right person will eventually come because you won't be alone. You're not meant to be alone. And all them ma budu na chua ewoji mgbe o mo nne ma hem gware enwekwa ihe no gatokwa so no si anoro ngari o elewe anya n'ihu. No marriage no by for better for worse. Before nwoke wepụta ọnụ sing na ya na alụgashi. And na alụgashi is always coming with anger mixed with lack of love. So the more you know ebe ahụ ka ị na-waste your time. Ọwụ na ịchị ụmụ gbe m sị gị na ị ga nga ọtọ ọbụla ọsọ imewe na emewe. Ọ na ala bekee na ọ ga nga lere ụmụ. With time ọ ga-ama ihe ọmega. Mana ịmụbe nwa. Age 34. Ye bido ugbu a na-eti ana m alụgazi. Nwa okorobịa 38 years na ala bekee. Na-asị na ndị nwe return ọhịa kwụrụ n'isi no na ya anaghị alụgashi. Ọnụ ebe a sị ya anaghị elogezi time ọ ka ị na-waste further. Ebe o kwupụtala o setela ngo free. Anọ n'ebe ahụ na-waste your time. Marriage is not by force. But you people should call him for settlement. Onye force ya bịa long. N'ihi na onwe ihe o kwuru n'ọhịa imere ya. He deserves to settle you fine. Ị gaghị akpọrọ nwa mmadụ in the name of marriage. Gị taa ya dan mgbe o ji sọ gị ligapụta ya n'ọba. Ọ mmadụ ka na-ekwukwe uhe ewu. Ụmụnne m, ọhịa m gwara. Enwekwa ihe unu ga-atụkwasị ya, ọ nọ tụkwasị ya. Kama anọkwa ehi ụra. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.